n'obodo benna m si pụta benna m ụmụada na-achị nwere ife ụmụnwoke na-ekwu na osie ike ụmụ nwoke abịa kpọọ ụmụada anwa sịfafa bịa ịmana ụmụada na-ejide ori sọ polisa egbe kaba na-ejiro mana ba ya eji osisi ejide onye ori akwụfụ ya anya nke anyị ọya bụzi nke a na iche ezibe anyị na-agbakasịla ọnwụ na-ekwu okwu anwụ nọsịa 2 by 2 3 by 3 ka e nwee sọpọtụ adịrọkwana m ịvụrụ ya ka ọ wee na-ebutele ya agbụ ka ọ wee bịa na-alụlụ ya ọlụ ozugbo ka m kwuo okwu ụnụ anakwanala m ụnụ sọpọtụ na m maka na ife nji ekwula okwu kịta bụ kedu ife ụmụada kwuru ya bụgodo nọmba 1 anyị ekwu n'obodo anyị asịrọ ka ebe inye ụmụdị kwuru ụmụada na inye ụmụdị na ka ọfịa arụ asọ ụmụada bịa na okwu akaliga anyị n'ọkwa na unu ya ekwu okwu ka ezi ka anyị esi bịaza ka anyị kwụzi okwu ụmụada anyị na-agbakasị ọnụ ụdị anyị na-agbakasị ọnụ onye ọ daalị na ezinụlọ nke ya kedu ka esi wee kwu ya abịa na ọ bịala gị kedu ife ihe eme ekeme na-eme gị bịa na akwụkwọ bịa ọbọgwa na nwatakịrị na chinwa bụ nwatakịrị kwuru eji na-akpali unu akpali na ya unu akarịa m unu amakịrị kemere ezuzu unu unu akwụla ka m kwuo ji okwu ebe o abịa chi ya mitin azụ ọya agbala ju ndo ibe nji agwa gị okwu a kịta bụ na nwa kịta ị ya anụta onye adebe n'ụlọ onye a bụ nwunye nwa gị mana ụdị ọ ga-abịa eme ịtakwa inye okwu dịka onwe ive ị na-elite ise eli ego pasta nwa maka na ibe nji ajụ azana m ajụjụ bikos ibe nji sị ga aja na azana m ajụjụ bụ na nwatakịrị dị ive na ive ya na-ekwu bụ nna ọbụla ị na-eme ụdị otu emezini inye ndụmọdụ kwesịrị na ọ nwatakịrị ka ọ bụ arụ onwere ya bụ eziokwu ị na-avụrụ ya gịnị ka m bịa gịnị obi na ya dị nwanne gị na mgbachezieleni ụmụada ekene m unu ife niile nwa a na-eme agbalaju ndo dị ya wee mana agbalaju ndo ọ bụ na anyị emecha mitin anyị kọrọkwa m setụlụ onye nke maka setụlụgodo okwu gị anyị mesịa mitin anyị na gị nwere ebe anyị akpake ọ dị otulu mma otulu ọ dị nya mma otulu atọ ada bụrụ fọs